fada mụ na di m na-enyere aka chụpụrụ mụ na di o. This guy m na-agwa unu maka ya, anyị na ya na-abọfụla ebe a na-aga school runs. Apụta ụtụtụ odulu nwa ya na-agba, mgbe ọbụla odulu nwa ya na-agba, ha wee nọgide wee jụbịa sị a kedu nwunye. Ọ sị na nwaanyị amụọla ya nwa na ya da anụ ya anụ o, na ọ mụsịara ya nwa tụrapụrụ ya nwa jewelụ. So onye a na-akatazi maka dị nwa o. Ọ sị m nne na ife kpatakwa this conversation bụ na gịnị mere na nwa ya na nwa afa na-akwụ. Ọ bụrụ na fa bịa school program ya na nwa afa, na nwa ya bịa school ọ na-eche nwa ya bịa fa na-aba ejide aka wee baba. Ọ bụrụ na agbasa school fa bi pik ya na nwa ya ga-ejidela aka pụta ịmago from there na ọkwa etu ka o si wee bido. Fa na this guy wee kwụba, ha wee mee nye invite ọ bịa na be ha, fụsịa be ha, ịmago onu dulu nwa ya bịa nnọọ nọsịa, mekwe ha nwa invite fa bịa nọsịkwa na ịmago fa na-emezi friends, family friends, ụdị ife anwa. So the ife melụnụ bụ na gịnị melụ na the guy na struggle rinne. Ị na-anya fụ na ọ na struggle, mana o bi na this comfortable house, nya well furnished, well everything. Nya na wonder etu o si nweta ụdị house anụ. Why na gịnị mere? Why na o nwere ife ọ na-alụ o? Ife this guy na-alụ nọ n'ikpeazụ ka famisi alụ wee malụ na ọfụ nwa agbọghọbịa dị ya mma, ọ dịghị ka oji nya ọ dị ka the girl oji ego jekwubie oluo o promise enye heaven and earth. Pịa obie ezigbo ego. Ọ bụrụ na the person binye ego mi akwụna. Ịghọtara na? Ọ sị m nne na mgbe ha ji wee malụ nsogbu ọ nọ na ya bụ na o wee bọsịfa nọ na bie. So one girl wee bịa nnọọ kpụrụ bọtụl bịa wee kpọọ ya taa. Ịmago na ihe a na-afịọ. The girl wee bido na-aba na-ekwu another person, but ịmago the thing was so ya was too much and he couldn't hide anymore due to that the first person bịa ka na-ekwu, the second person wee bịa. So ka ha gbosiziela ha ọgụ die wee sị ha naba, ha sị na ha ama nọ ntịlụ ọkwụọ ha ụgwọ, ekpegide die wee sị oke na ya na-ashọtin ya ga-akwụ ha dị ụgwọ. So fa na-abọ wee naba. So mgbe a na-abazi mba anụnwa ka a na-akpọsịsịzi ndị oji ụgwọ ọ sị m nne ikekwụla ọtọ gwụ ya na die. O wee bụrụ na ife this guy na-eme bụ ọfụ nwa agbọghọbịa malụ mma, like I said, o jekwubi olu o promise enye heaven and earth. And don't believe the money. If you are on a leave, well, ego afọ gwụra ọ chọbakwa onye ọzọ. If ọ ga-eji hapụ onye afọ maka na ụfọdụ na-anọsi 3 months, 6 months, 1 year before ha wee believe. Ịmagonu ụmụ nwaanyị ndị a na-akwalịsị na-achọ di, ịmagonu ndị adose well matured. Ụfọdụ ga-anọ lọsị na ụmụ onye nke a na-anọ 2 years before wee pụọ, ndị 3 years, ndị 6 months, 1 year. Oliketazie ego gị ọ bụrụ na o kwerezikwa gị ụgwọ emela ọsọ bụ ịghọtago na-agbazi ada ụgwọ. Ọ sị bụ nne ọkwa dị ahụ. So o wee ịgbagonu di enyesieli ya ka setụlụsịa ndị afọ. Ọ bịakwa nnọọ bili dị ezigbo ego bọsị ọzọ onye ọzọ bịa. Ịmata na nyekwu ya o megide yawakwu ya sị m na this guy mba na ọ dị too much. So na o nwere this innocent new girl ọ chụtara ọfụ after like 4 months ha mere. So this girl bịa nnọọ ịmagolu bụrụ ezigbo mmadụ na-agba mbọ. Na o wee introduce this girl to them. Fana the girl kenesie. So ya na the girl kwụbazia ọsị m nne pịa o bidokwa ibi this girl ego. Na ya mọrọkwa until one day ya wee jee kalịsa the girl ụka wee luo wee do nnọọ very moody. Ya wee na-asị akede ihe o wee sị na mami ya nwere ka nsa ọ na-eli ego rinne na-eli ndị befe ego, mana ọ bụrụ ego ọ na-eli ebu nsogbu. Na ife bụ nsogbu bụ na gịnị mere na mami ya na ya mara ma ọ ga-eme ekikwe. Ịmagolu na ebido na konsolu si enye fa wee kpọọ wine, bido hụba wine. Ịmagolu ṅụọ mmanya fa adụtụ tipsy. So ha wee bido kalibazia about their life. This is not the first time fa na-akarị ụka. Along the line ya fa banyebe into their lives, stories. Kafa na-akali na o nwelu movie na-emenu ya na ebe one lady cheated na die. Ịmagolu die na-aba. So the other girl say na ọ bụrụ a big deal after all na nyanwa bụ ụzọ cheat be. Nyanwa wee sị ya ụmụ nwoke na oge ọbụla etu kafa si ya na cheat. Ịmagolu ụdị ife ahụ. Ya wee sị ya ya cheat kwenu mgbe fa nọ university. O wee sị ya kedu onye ọ bụ, wee sị ya no best friend di o. The girl tie sị ya na wine ị na-etake risk.
ya na di gị ọ ka na-akwụ? Ọ sị yes, na ya na di ya ka na-akwụ. Ọ sị ya till date na di ya amara? Ọ sị yes. Maka na part of the movie na-akọwa that na o tego o chitelu mbụ that person nọ na the movie, mana ọ gwara di ya wee mesizie wee malụ before ya ji wee bunyite nkie, si ya na nkie is over a decade now over 10 years ife a mere, mana di ya amara, and ya na enyi nwoke ka bụkwa 5 and 6. So the girl wee sị ya mana kịta bụ n'aka na-akwụ. Ọ sị ya what do you think? Ihe a bụ ihe ọ zara ya, o kwuru eziokwu. So akarị ọ dịkwa m di again, ya wee sị ya na o nwekwa ife a chọrọ ịgwa ya this guy now, maka na mgbe afọ ọ na-agwa ya maka ego, ọ sị ya that na enyi ya nwoke nidikwuru a little assistant yọta now na ihe a niile sosi n'ife na-abọdị ya na mami ya na-eli ego, ndị na enyi ya nwoke nidilie too much ya mgbe fa na-akali o. O wee sị ya na kịta ịmago ndị na-aṅụ mmanya na fa adugo familiar with each other yọta na anya, wee sị ya nye enyekwana dị gị ego na ife ọ na-alụkwa bụ ọ na-alụ ụmụ nwaanyị ego, olie na ọ ma nkwụghachikwe gị, ọ bụkwa na inye gị ga-eji wee buje mama gị hospital na ọ ga-elikwe na ọ ma nkwụkwa go na countless of girls na-abịa ebe abịa agba ụgwọ even na anya na di na-esetụlụ ụfọdụ. Don't do that o, olesi ma ego ọ ga-abịa inye forget about it. Ọ sị m na enyi nwoke nọ na kitchen na-prepare ofe nne because ọ chọta ụmụ nwaanyị anụmanụ ọ ga-abụ very nya, ọ ga-abụ the best guy on earth ka o wee napụta fa ihe ọ chọrọ ịghọta na anya ọma strategy ya, ọ nọ na kitchen. Asị m nne ya na this girl wee kaligide kalịsịa wee mechie akụkọ wee na tụka wee jekwulu enyi nwoke si anyị achọzi ya marakwa na ọ ga-abụ ya na ọ gwarakwa ya nọ na enyi nwoke bịa na basa anya dị ego ịmagolu na o wee sị ya so na ihe ekwuru maka gị bụ eziokwu. I see na nsogbu adọrọ na ya chọrọzi wee tọ na o wee na asị m nne ma mma ife melụnụ. O wee bụrụ na this guy na-abụ ọ bụrụ na o nweta enyi nwaanyị na o dobelu kamera na sitting room ya, maka na fanọlụ na kitchen ịmago onu na-akara ụka ma ọ nọ na room na-akara ụka na onye afụ pikie kọl ya ọ pụọ jeza kọl na ya mara na o dobelu ma odio maybe ị ga na-akpọ afọ ego ma ọ na-akọ maka your business o wee mara ego na iwọt nọ ife this guy na-eme. Ihe a bụ ihe ya chelo maka na ya mara ife a single guy with a child ị ga-eji tinye kamera na bie, if not kedu ife ọzọ o ji eme according to nya ife nya fili. Ọ sị m nne ma mmakwa ife this guy ime. O wee welu video tape afọ wee jenye di ya